Ndị ọgụgụ anyị na-ege m ntị, kedu ka ị mere? Kedu ka ekesa anya? Kedu kwanụ ka mbazi si egwu ji eji n'aka na ọ na-aga nke ọma? Ma m nara ya aga nke ọma nwe jide nwa mgbe tabi ihe ji aka gachi tata. Ee, nka nọ na obodo achọrọ ịga gwuo mmiri, mana ife ebe a na-aga ihe a, ọ dị ka it's very far, but with me, regardless, nchiga gwuo mmiri, ịghọta? Sonyere m ka anyị gaa. Ha nwere ndị mụ na ha ka ga-eso. Nwanne m ka na-abịakwa, ọ ga-egote ihe. Ọ bụrụ na o gote ihe kịta, ọ ga-agakwute m n'ụzọ, ịghọta? Ebe a ka anyị ga-esi wee gaa ya. Fugo, Prince no ga-achọpụta m. So this is him. He's taller. I'm taller than him. Aka bi ogo. Ọ tọkwa m. Ọ tọkwa m. Oge anyị na-aga n'ụzọ, anyị wee fụ ogwumagana, ya bụ chameleon, ka anyị fụrụ n'ụzọ. And look at my sexy face and fine face going to the stream. Nke anọ bụ onwe mmiri nke anyị gafere, anyị ga-agafe tupu anyị agaba. Mana mmiri nke a ugbu a bụ ọṅụṅụ ka a na-aṅụ karịa eji esi nri. Nke a bụ n'ime okwute ka o si apụta. Mana nke anyị na-aga bụ nke a na-egwu egwu. Cherenụ m! Cherenụ m! Hey! Ọkụ nsi eme! Nke anọwa bụ oge anyị ruru ebe anwa. Ugbu a bụ oge anyị rigoro n'ugwu eji akpọda ya bụ mmiri. Na ndị na-aga ịsa akwa na mmiri anwa, ha na-egwumegwu ha. Ụwa nke na-akpọ onye Oyawachukwu. Ugbu azi oge m gafere ha wee sete ha. Ugbu a ozi oge m na-akpọdazi na mmiri ahụ, erubego m ya, fugo ndị mmadụ. Ndị nke anọ bụ ndị nọgoro anọ na mmiri tupu anyị onwe anyị erute. Ihe eji ama ezigbo mmiri dị ọcha bụ ọ bụrụ na ị nọrọ na mmiri anwa, ị ga na-afụ ana mmiri ahụ anya. Ị na-anya na mmiri ihe onyonyo a kịta, ị ga na-afụ okwute dị n'ime mmiri anwa. Ị na-afụ ebe mmiri ahụ jedebere, ife ebe ị na-azọnye ụkwụ gị. Ọ ihe eji ama mmiri dị ọcha. Kasị, adịsọ ka m ga-aba mmiri o. Na ama m ka mmiri a si mie emi, mmiri emi. Nke a bụ ebe a na-abịa aṅata ọkụ ma ọ bụ na onye gwukọta mmiri oyi tụbịa, ị bịa wee ṅara ọkụ. Ihe dị ịtụnanya ebe a bụ na ụfọdụ na-eji ji abịa, ụfọdụ na-eji ede ere ha etinye ya n'ọkụ. Onye gwucha mmiri agụụ dị ya n'arụ. Ụfọdụ na-ejikwa osikapa. Ị na-anya na mgbada ebe ịfụnanya, nke a bụ osikapa ka ọ na-atụgharị. Ehe, ụfọdụ na-ejikwa osikapa ọbịa abịakwa esi osikapa ebe a, mana nke a bụ izumefu ihe gbasara osikapa na ọjị na ede ka m mara ndị mmadụ na-ejikarị abịa ebe anwa were sie. Onye agụgụ orie ya. O tego m bịara ebe a, mana m si ka m bịa ya ọzọ. This is my business. Na ụlọ maazị anaghị aga igwu mmiri nọ. Mee mee ka ọ kpọja isi ya kịta. Mommy, don't push you! No, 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 no! Chineke m o. Mmadụ mmadụ ka ji bịa. Ọ na-adọkwa na onye ekwe egote uboket jidekwa ya ọgagoro uboket. Ọmọdé ọma wee kọwa bucket. Nwa mmadụ ndaja ada. Eh? Ọmụma. Ọmụhụ nwa. Ọmụma acha ya kwa mmiri ọ gaghị zuru kwa. Ịma ka o si eme. Fada, biko chịta spas ahụ. Nke ube a, ọ dị na mgbago ebe a biko. Ee. N'ebe a, ọ dị n'elu ebe ọkụ dị. Ọkwa ozugo? I can jump. I just dey tell them say you be my sugar cane. Ike adịkwa m ji ebugo mmadụ ugwu. Bido m ka m danye. Banye banye na. Emma, Emma, gosi ọnụ m shoe gị. Onye ka ọ bụ? Egwuchago. It was fun. It was. Yo, ihe ọzọ si kịta bụ na okwu ya bụrụ obere ihe. Chacha. Oh, let's go. Eyi, ụna ụna adụka. Eyi. That girl bụ ezigbo ọcha ndụ ka bino. Ịkpagbu onwe gị. Eche na nwa si n'ofu ha kwa wee bịa. Onye so close ka ọ na-ebukwere. Ah, good luck nke a na m ka afọ n'anya na-emere m. Eso ngụ iyi akwa. Buru ya arị ugwu. Asị gwa gị richa ka m ha pụọ gị. Ozugbo.